anyị abịa na section nke a unu na-anya ebe a unu afụ ọmarịcha nwaanyị edozisiri ọfụma in olden days. Ihe a na-akpọ ya bụ nwaanyị jele afịa mbibi. Ndị jele afịa mbibi nwaanyị tụrụ oge ije di ọ ga-eje gịnị afịa mbibi. Ọ bụrụ na saịdị anyị a na-akpọ gịnị afịa mbibi, ịbịa saịdị akpọ ya nsebe, ịbịa saịdị ime akpọ ya iru mgbede. Ama na onwe onye ma dịtiri oke nwaanyị tụrụ oge ije di akpọkpọ ya na wandụ, and onye na-eme this type of thing bụ only a virgin, nwa agbọghọ amụrụ nwoke bụ ndị na-eme this type of thing a na-akpọ ahịa mbibi ọ nsebe ọ iru mgbede. A ga-akpọkpọ ya na one room ahụ, ọ ga-anọ ebe ahụ complete 3 months, ọnwa 3 zuru ezu. Ebe ahụ ọ nọ na room ahụ ka a ga-anọ na-enye ife ọbụla ọ chọrọ. Ebe ahụ ọ nọ na one room ahụ ka a ga na-anọ na-akụziri ihe gbasara alụmdi di na nwunye, nke a na-eje na chọọchị na-asị na a na-eje marriage course. Ọ n'ime ụlọ aka a ga-anọ na-akụziri oge gịnị days. So after ka ọ nọsịrị ebe ahụ 3 months, a ga-akpọpụta ya were ngwa mma anyị ji achọ mma a na-akpọ women adornment. Ngwa mma anyị ji achọ mma mgbe gịnị mgbe ochie. So dịka anyị nwere jigide ebe a, isi jigida, nke a bụ aka, nke a bụ ọdụ aka, nke a bụ ọla aka, nke a bụ uri. Na-amara ife ọrụ ya urie ife anụnwa design a enyere ihe ndị ọcha na-akpọ ọrụ tattoo, mana nke a bụ nke ndị Igbo ihe anyị na-akpọ ya uri. So ọ ya ka o ji wee design ya wee maa mma. Then nke a bụ ufie cowwood. Unu na-anya ebe unu afụ ya ọ dị powder, mee nke akwọrọ akwọ. Ọ na-eme ka ahụ mmadụ dị smooth. Ọ na-echi ịma ya bụ isi igote ncha Hausa tinye mmiri taa na-achara ebe ejiri ise ọ ya n'osisi ka si akwachata. So dịka a kwadochara nwa agbọghọ a ọma mma, then a ga-ewere ife a na-akpọ nja, isisi nja gbanye n'ụkwụ nke ndị bridesmaids gbakwa nkefa. After that eweruzie ife a na-akpọ oche afịa mbibi bunyezie ya. Bridesmaid ga-ebie na-ese na gị azụ ọ na-eme gịnị ọ na-aga ebe ahụ ọ na-aga ka ọ ga-anọ mee gịnị n'oji. Unu ghọtara ya? Ọ bụrụ na onye chọkwado ozi ọ ga-alụ a na-eme ọ mesie ọpụta anya na ntị onye anụnwa elugo gị enu di, ịghọtago? O nwere ike ọ ka na-enwe onye na-abịara ya dị ụtọ na ọ bụ a virgin, ọ ga-azụrịrị afịa mbibi. Ịghọta ife na-ekwu? Ọ zụchazie afịa mbibi onye ahụ ewe mee gịnị ya nụrụzie ya. Mami, mana afọ m ka o si wee gbara ahụ ọtọ, o yichiri ahụ ya wee gbara ahụ ọtọ. Kedu ihe ọ pụtara mgbe ahụ? Ọ maka na akwa na-eyi n'ahụ. Akwa adịrọkwa den o, akwa adịrọ. But I think na onye mebe ụdị emume a because of ya a virgin, ị ga-eke ekuke ahụ. Ịghọta? Because onye abụghị virgin ya ama na onwe ka situation ya ga-adịzi.